ụmụaka anyị abịakwa ọzọ ka anyị nọ nnọli etu anyị si anọli n'oge egwu ọnwa na nke izu anụnwa anyị nọ na Immaculate Heart of Mary Nursery and Primary School Abagana ebe a ka anyị bụ egwu ọnwa anyị wee bịa unu n'anya unu ga-afụ ebe ndabere kedu ife anyị bịa ime anyị bịara ikwu maka nkwụ mana n'ime nkwụ ịma na ife dị n'ime nkwụ erika bido na mkpọrọgwụ ya wee lue n'ebe o jedebe n'akwali ya mana ife anyị chọrọ ikwu maka ya bụ mkpụrụ akwụ ka esi eji mkpụrụ akwụ emepụta mmanụ nya ka anyị ji maka ya wee bịa ikwu n'okwu buru oche gị n'odebe ife onyonyo gị ị ga-aghọta ya ọfụma ma gị bụ nwata o ma okenye maka ụfọdụ amara etu esi asụnyaba aba na o wee ghọọ nri tata ka unu ga-ama etu esi eji mkpụrụ akwụ wee mepụta mmanụ anyị ji esi ife ndị be anyị ndewonu abụ m onye nke Uche Nwosu na-asị gị derekwa jụụ ngwa Oliakụ ka ịkụziziela anyị maka mkpụrụ akwụ kama na ife dị na nkwụ buru ibu ụmụaka ndewonu ndewo akwụ nụwa anyị na-ekwu maka ya ihe dị n'akwụ ebuka mana anyị ya atọghesisi ya ofu ka anyị wee ghọtacha ife omimi dị n'akwụ akwụ nụwa bụkwanụ nnukwu ihe ka ọ bụ n'ala Igbo akwụ bụ osisi na-amị n'ala Igbo ebe a na-enwetakarị akwụ bụ n'ala Igbo akwụ na-eto fiọlọfiọlọ ọ bụrụ na ị chọọ ịkụ mkpụrụ akwụ ihe a bụ ihe anyị na-ekwu maka ya akwụ ọ bụrụ na ị chọọ ịkụ akwụ ka ị nweta akwụ mkpụrụ otu a ka a na-akụ anaghị amajile akwụ zonye na ana ịmajili ezonye na ana ọ ya ha eme gịnị ọ ya ha epu iweta afịfịa tinye na ana ọ ya ha eme gịnị ọ ya ha epu akwụ mkpụrụ otu a ka ị ga-ewere mee gịnị tinye na ana ị chọrọ ịka akwụ akwụ nụnwa anyị na-afụ na-achọ nnukwu mmiri ozuzo ya na anwụ nke ga-enyere ya ka o wee na-eme gịnị o wee na-eto ọfụma ya akwụ dị nnukwu mkpa n'ala anyị bụ Igbo n'ala Igbo anyị ọ dị nnukwu mkpa ihe akwụ bụ erika ihe a na-enweta n'akwụ bụrụ nnukwu ibu ịbịa n'akwụ a na-enweta igu a na-enweta akwụ a na-enweta nduko na ihe ndị ọzọ dị iche iche a na-enweta mmanya a na-enweta mmanya n'akwụ na-enweta mmanụ ihe dị iche iche ka a na-enweta n'akwụ akwụ bụ na-eme ndị Igbo nnukwu ọgaranya mmanya na mmanụ maka onwe ka ụfọdụ si debesi iru aghọtasịrị ife na-ekwu mmanya dị iche mmanya bụ nke a na-aṅụ aṅụ mana mmanụ bụ nke anwụ a na-eji esi ihe mmadụ one ka eji mmanụ esi ihe befe ọ bụrụ na ịfụnugo mmanụ iwe n'aka gị enu mụnwa na-ejikwa mmanụ esi ihe na be m ya mmanụ bụ nke ahụ eji esi ihe mmanya bụ nke a na-aṅụ eji eme mmemme dị iche iche a na-eji ya ebe a na-agba mmanya nwaanyị ebe a na-echi ọzọ ebe a na-eme mmemme dị iche iche ka a na-eji mmanụ eme ihe mmanya eme ihe abịakwa na mmanya dịka nsigbu unu eji esi ihe dị iche iche mmanụ nkwụ unu fụ ọ naghị enwe anaka dịka nkwụ ndị ọzọ dịka osisi ndị ọzọ si enwe anaka ọ na-eto fiọlọfiọlọ dịka ngwa unu ọ naghị enwe mkpọrọgwụ ihe ọ na-enwe bụ akwala ị na-anya n'ukwu ya ife ihe dịcha lịwalịwa n'ukwu ya ihe anwa ka a na-akpọ gịnị akwala kedu ihe akwala anwa na-alụ ọ na-enye aka adọta mmiri wee na-enye akwụ o wee na-adị ndụ dịka ngụnwa n'ebe a si ekute ume ikuku na-enyere gị aka ikute ikuku ị na-eme gịnị ị na-adị ndụ otu a ka akwala anwa si enyere nkwụ aka ọ na-eweta o wee na-eme gịnị o wee na-adị ndụ nya akwụ ihe ọ na-abalị anyị erika agụgolu m n'ọtụtụ ihe dị iche iche a na-enweta n'akwụ mana ihe anyị chọrọ ịkọwa ruo n'isi kịta anụnwa bụ otu esi eweta mmanụ akwụ ihe a bụ mkpụrụ akwụ iwetie ikechasịsịcha anya emecha unu ya afụ ka esi eme ya igbuchasịcha anya ogbu akwụ ya aligo n'elu nkwụ mee gịnị gbutuo onye na-egbu akwụ ụmụ nwaanyị adịghị egbu akwụ onye na-egbu akwụ bụ gịnị nwoke bụ ihe na-egbu akwụ ọ na-anya apali ka o ji egbu akwụ tụnye mma ya n'ukwu
wee ligo enu akwụ wee kpulu okpu ajanupe wee ligo enu akwụ olu omegịnị ogbutu akwụ ahụ ekesisicha anya adọbịa ekpuchi anya hapịa ome abalị ịnọ nke ndị Igbo na-akpọ izu a wee kpughe anya wee nwechasịsị ya. Kedu ihe kpatara eji eme ka akwụdo abalị ịnọ ka a wee nwechasịsị ya? Maka ogwu dị arị nne. Ọ bụrụ na isonye ogwu na isi ya ma ọ bụrụ na ije n'isi eje na-enwechata akwụ anwa ma ike igbusisi ya egbusi ịma na ogwu ya adịghị. Mana onye ogwu anwa dụrụ ome gịnị o merụ anya arụ, o nwere ike igbu gị, nwee ike ịbanye gị ihe efu aka, ihe mmerụ arụ dị iche iche. Onye kpatara na a na-akpacha anya ọfụma n'ihe gbasara gịnị nrọcha nkechasị akwụ ka ọ ghara imerụ mmadụ arụ. Enwechasị anya mkpụrụ akwụ unu onye maka a na-eji esi ofe akwụ iwetie isi anya n'ọkụ, isicha anya ịrọ ọnya ịrọchicha anya ọfụma ịzapụta mmiri wee welie wee sie ofe akwụ. Mmadụ onye na-eli ofe akwụ ebe a? Mụnwa na-elikwa ya. A na-ejikwa ya esi ihe dị iche iche. A na-eji esi ofe onugbu ma ihe dị iche iche. Ihe ọ bụla ị chọọ iji wee si ya eme gịnị ihe esi ya imecha akwụ nụnwa. Mgbe ahụ ịtụtụkọchala ya ekponye ekpuchie anya. Mgbe ọ gakwalụ izu ebuli eje na ebe a na-asụ akwụ esie anya esicha anya ekpolie kponye ihe dịka nkeji 30 ka a na-esi ya. Esicha anya ọ wee dee a wee kpolie wee kponye na injin na-asụ akwụ o wee sụọ anya ọ sụcha anya ewee kpokwali ya kponye na nke na-apị mmanụ. O nwee nke na-apị mmanụ nwee nke na-asụ asụ ekpolie kponye na ya. Nke ahụ na-asụ ya apị mmanụ ya emezi gịnị ya apịchapụta mmanụ. N'ime mmanụ ahụ ọ ya apịchapụta ọdụ ụzọ mmanụ na-aba na-enweta. Enwe nke a na-akpọ mmanụ gologolo, nwee nke a na-akpọ mmanụ apịtị. Mmanụ apịtị emechaa agbasịsị anya. Mmanụ apịtị eji eme ihe dị iche iche. Eji esi ncha, iweta uduko akwụ ihe ahụ ekechapụtacha n'akwụ, agịrịga ahụ ekechapụta n'akwụ, isi anya n'ọkụ. Isicha anya n'ọkụ ịgbalụ mmanụ ahụ wee mee gịnị wee sie anya na uduko ihe ahụ ngụ anwa imechapụta na uduko ahụ isi n'ọkụ ịgba n'ọkụ iwe weta ya wee welie wee sie gịnị ihe ndị Igbo na-akpọ gịnị ncha. Ihe anwa ihe uduko anwa a na-emekwa ihe anụnwa. A na-ejikwa ya emeta ngụ eji esi ụkwa welie na-esi agwa ya. Ihe esi na nkwụ emeta ma gịnị bụrụ nnukwu ubu. Nkwụ na-enye anyị ego, nnukwu nkwụ na-enye anyị ego n'obodo anyị bụ Igbo. Ya nkwụ balụ nnukwu uru. A na-ebupụ ya ala ofesi. A na-ebupụ ya mba ofesi. Ya ọ na-enye akarị nne, ọ na-enye ego, na-enyekwa ọrụ. Maka na onye ogbu akwụ unu ya ha afịa, onye ogbu akwụ ya egbula anyị akwụ, anyị akwụ ya ụgwọ weta oweli n'ego wee mee na mkpi anụ. Ndị ya asụ akwụ anwa a na-akwụkwafu ụgwọ. Mgbe ị na-eme ihe dị otu a ọkwanye anwa enwetago ọrụ. Ya nkwụ na-aba nnukwu uru. Daalụ Oriakụ Antonia. Mana tupu onye ogbu akwụ egbuo akwụ, ọkwa akwụ a na-acha acha ọ ya acha etu a? Tupu onye ogbu akwụ egbuo akwụ ọ ya achachado otu a. Ụfọdụ ya adasịsị iji wee gosi gị na omego gịnị na ọ chago acha. Onye ada egbu nke achaghị acha, egbu ha nke achaghị acha ma na o mebigo na onwe ozi ha ya eji wee mee. Mana o nwekwa nke na-abụ, o nwee nke na-abụ ka nyeli ya aka maka na ama na onwe akwụ na-abụ igbu enye ọ bụgodị na ọ chara acha. Ndị be a na-akpọ ya akwụ ụkọrọ. Ịbịa tiwaa ya ọ na-acha ọcha n'ime. Ke ndị tanugolie ọ na-atọ nnukwu ụtọ. Ya bụ akwụ a ọ na-agwọkwa ọrịa dị egwu ka eji ya agwọ. Onye nwaanyị nwelu onwe ihe ajị enyi ha na-atakwu ya, ọ na-agwọ ọya. Ụnụ mana mmanụ esi na akwụ enweta na-agwọ ọya gịnị anya. Maka na anyị na-enweta vitamin gịnị na ya ezi na ya enweta vitamin gịnị ngwa daalụ.
kedu onye ga-agwa anyị nnọọ na nwa obere nkeji etu esi eme akwụ wee nweta mmanụ? Ndewo ụmụ akwụkwọ ibe m. Ndewo. Aha m bụ Nwankwo Chinedu. Etu esi apị mmanụ bụ eti ya n'ife na-apị mmanụ, ọ pịpụta mmanụ. Adị mmanụ abụọ na-apịpụta na ya. Nke ọzọ nke izi bụ mmanụ ogologo na mmanụ apịtị. Onye ya agwa m etu o si ebido, achọghịkwa m onye ya abụọ bịa ọkọ ya nkọbiri. Onye nwa ka esi emegide wee nweta akwụ a tupu eme ya ọ bụrụ mmanụ. Kedu onye mụ ya ọfụma? Ngwa. Ndewo ụmụ akwụkwọ ibe m. Ndewo. Aha m bụ Nwadike Chibuike. Ihe nche ịkọwa bụ otu esi emepụta mmanụ akwụ. Otu esi emepụta ya bụ onye ogbu akwụ ga-ebu ụzọ njene na-akwụ ka ọ mara ma ọ bụ na ọchago ka ọ na ọchago. Ọ bụ na ọchago, o gbutuo ya, o were ya, egbuchaa ya, atụchaa ya, dachie ya ọnọ mkpụrụ ụbọchị anọ. Emechaa ya, ewere ya eje ebe a na-apị akwụ. Olue ebulu ụzọ esinye ya n'ite, esichaa ya, awa ụta ya, wụnye ya n'ihe dịka nkata. Eme ya, etinye ya na njinu nke na-apị akwụ. Apịchaa ya, ọ ga-ebutu ilu akwụ weta akụ. Ọ dị ụzọ mmanụ na-abụọ na-eweta, mmanụ nri na mmanụ nke ọzọ. O were ya eti mmanụ nri, eweta abụbụ, tinye ya na nke na-apị ete ezigbo mmanụ. Etinye ya, ewepịa ya, wepụ ite ezigbo mmanụ. Ndewo. Ngwanụ ka anyị kụpụrụ na ya aka. Ọzọkwa sị, Chibuike ịdị egwu. Ndewo. Ịma na ebe a kịta anụnwa anyị ekụzichago ka esi ewepụta mmanụ site n'akwụ. Ugbu a anyị agabazi ebe a na-egbu akwụ. Ngwanụ ka anyị gaa. Ụmụaka, ngwanezi n'anya kịta unu ga-afụ onye a nọ ebe a bụ onye ogbu akwụ. Unu n'anya ka o si wee kwụrụ, o ji mma n'aka, o ji ete n'aka ma ọ bụ agbụlị eji egbu akwụ. N'ezie n'anya kịta ka unu fịa, ka unu fụ ka o si alị akwụ. Unu afụghị ọ dago? Ngwa n'anya kịta ka unu foto esi ekesịsị ya bụ akwụ. Ekesịsị ya bụ ka enwee ike ekpuchie anya ọnụ abalị anọ a wee nwosi anya. Ihe eji eme ihe o ji anali abalị anọ a wee nwosi akwa anụnwa bụ na ọ bụrụ na kịta o kesịsị ya na ibido nwosisi biya na n'isi ya, ịma na ogwu ya ga-emelụ gị arụ. O nwere ike ịdụ gị, gbuo gị, ma ọ dụọ gị, tinye gị ihe efu aka n'aka. Ọnya ma eji aga ekesịsịcha anya, ekpuchie ya, ekpuchizie ya, a wee welie o wee luo abalị anọ a wee nwosi asịsị bịa.
enwechasị mgbe ahụ olu abalị na-enwechasị anya dịka unu si afụ mkpụrụ ahụ enwechasị anya eji eme ọtụtụ ihe dị iche iche eji esi ofe akwụ. Kedu ndị onye n'ime unu linigo ofe akwụ ebe mụnwa na-elikwu ya ya ejikwu esi ma ofe onugbu ma ofe egusi ofe dị iche iche. O nwere ihe a na-adịghị ya eme emechazịa nke fọzinụ ewezieli ya tinye ya sie ya n'ọkụ wee bulie wee jee na igwe na-asụ akwụ. Wee sụọ akwụ ọnya bụ mmanụ anwa unu ji esi ihe n'ụlọ unu dị iche iche. Kedu onye ndị na nna ya na-eji mmanụ esi nri n'ụlọ ebe a ya oyi ha nwaanyị na-akwụ maka akwụ mgbe na ya unu fụ mmanụ nke a dịka nsi wee gwu na agwa m unu na-enwe ụdị mmanụ na-agba na-asụpụta n'akwụ. Nke mbụ bụ mmanụ dị gologolo, nke a bụ mmanụ akpụtụkpụ, nke anyị na-enene kịta bụ mmanụ gịnị akpụtụkpụ. Mmanụ gịnị mmanụ akpụtụkpụ. Mmanụ akpụtụkpụ a ekupụgo enu mmanụ a na-akpọ mmanụ dị gologolo agbapụgo enu nke anya nke afụwozi mmanụ akpụtụkpụ. Ya mmanụ akpụtụkpụ a ọ bụrụ na isuo ihe a ọkụ enye ngwa anụ na a na-enweta ma esuo ihe a ọkụ nkụ a na-enweta gịnị nkụ ahụ ihe eweta na nke a iwee welu mmanụ akpụtụkpụ anụma wee tinyekọ onye na ngụ a wee site ihe ndị Igbo na-agba ncha mkpọta ha na-agbọ gịnị ncha mkpọta. Onye ji wee gosi unu na o nweghị ihe ọbụla dị n'akwụ mee gịnị ọ bụ site na ife gbasara nkwụ ofu ulu nkwụ na-aba maka na ịma na ife esi na nkwụ enweta bara ụba mana anyị mee maka mkpụrụ akwụ unu afụgo ka o si wee gaa na ka esi emegide wee nweta mmanụ. N'ebe a ka anyị na-abịa na njedebe na ihe gbasara ịpịta mmanụ site na akwụ. Oge ọzọ anyị bịa anyị ga-egosikwa unu ife omenala ọzọ anyị nwere maka na anyị nwere ife ana Igbo nwere ife rinne. Abụ m onye nke Uche Nwosi na-asị gị deme maka nnọnyere na nnọnyere anyị n'oge niile n'oge egwu ọnwa.